Ụlọ ọrụ na-ahụ maka nrọpụta n'ala anyị bụ Naịjirịa amalitego inye ndị nta akụkọ ọzụzụ ka ha wee kwado nke ọma maka nhọpụta anyị ga-eme n'ọnwa Novemba. Ya bụ nkụzi bụ nke were ọnọdụ na Akwanga, bụ ebe a nọ wee nye ha nkụzi dịgasị iche iche na Sarawa steeti. Ka anyị si na studio anyị wetara gị kpọbatakwa Princess Ekwi Ajide ọzọ. Isiokwu ya ka onye isi oche INEC Ọkammụta Mahmood Yakub sịrị na ebumnobi ọgbakọ ahụ bụ ịkụziri ndị sonyere na ya bụ ọgbakọ otu ha ga-esi arụ ọrụ nke ga-enye aka ịhụ na enwere akụkọ mere eme kwesịrị ekwesị ma gosi ihe INEC megasịrị. Onye isi INEC ahụ bụ otu National Commissioner na onye isi amụma agwa na nkụzi vote Sam Olumeku nọchiri anya ya. Ọ sịrị na o teela INEC na-egosipụta iduchu ya n'ihe gbasara uto ndị nta akụkọ, na-akụziri ha ihe ha kwesịrị ịma ka ha wee nwee ike ịkọ akụkọ gbasaa INEC otu o siri kwesị ekwesị. Dịka o siri kwue, onye National Commissioner ma bụrụkwa otu onye n'ime ndị amụma agwa na nkụzi vote Ọkammụta Kunle Ajayi n'aka nke ya kwupụtara mwute n'ihe ọ kpọrọ weaponization of election-related misinformation ma gwa ndị nta akụkọ ka ha buwe mbunuche ụzọ n'akụkọ ha, gbochie akụkọ asị, mkpali na nke mmanye. Dịka nnọchianya ndị Development Alternatives Incorporated (DAI) Rudolph Elbing siri kwuo, nhọpụta na Naịjirịa nwere ike ịbụrụ ndị nta akụkọ ihe dị egwu. Mgbe ụfọdụ ọgbaghara nwere ike ịdapụta n'oge kampen ma ọ bụ oge akpọrọ onye meriri ma ọ bụ onye dara, nke mere o jiri dị mkpa ka gọọmenti gbaa mbọ hụ na ọ chekwara ndị niile nọ n'ime ala ya. Na Mburi ka Resident Electoral Commissioner nke Nasarawa steeti bụ Barrister Caroline Okpe nọchiri anya ya na onyeisi oche INEC Press Corps Maazị Shegu Ojumu kwuru na ezi akụkọ na-enweghị akụkụ ọbụla dị mkpa maka ịhụ na enwere nghọta, nkwenye ndị obodo na ntụkwasị obi, nke mere o ji dịkwa mkpa ịkụziri ndị nta akụkọ otu ha ga-esi rụọ ọrụ ha n'ọdịmma. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.